na-akwụ ha every month ka ha na-edepend were feed. I sympathize with so many of them at this particular time because ọ dịrị easy. You can see what is happening. Facebook na-ereduce reach ndị mmadụ etu a ka ha si apị nwe. I don't know why. Ọgọnna Egbe, I greet you. Yeah? Enwe message for Okwuluora Ndị Igbo and the JPAC. Okwu anyị ọnụ, metụ aka na share button ka ịtụsa m ozi a. I don't know why eji wee nwee this syndrome of onye gọọ ọgba ọsị ọgbachie. Ịghọtago? This syndrome do so much among we Igbos, and I don't know why we have this syndrome of onye gọọ ọgba ọsị ọgbachie. Let me appreciate Okwuluora Ndị Igbo for standing up for what we always know him for. Let me appreciate Okwuluora Ndị Igbo for standing up for what we know him for standing up as a bridge builder, eh? For always encouraging our people to help each other, for always preaching love, for always telling our people that there is need to show your fellow human being love, despite our differences, despite our encounters. I greet you, my Nnewi brother, Oge Love. I greet you. Ịghọtago? Despite knowing that there are differences in our experiences in this life, Okwuluora keep encouraging our people to show love to each other. Despite the fact that he is not that, that is ahụ esichara that young man ike. That young man nwere need in so many places. That young man has suffered persecution in the hands of people that are not even supposed to call him names. That young man have seen a lot from people who he has shown so much love, but he keep preaching love. He keep encouraging our people to help each other. He keep showing it in his characters. He keep showing it in the way he behave and conduct himself. I commend Okwuluora Ndị Igbo for that. Sometimes when he acts, I am not surprised because I know I can predict Okwuluora before he even acts. I know what he did for Enugu Rangers. Even when his effort was thrown back to him, he never relent. He still, after some time, kept on supporting Rangers, kept on drawing crowd to the field na ọ bụ na ndị Rangers na-agba bọọlụ. That is what we mean when we say that somebody is selfless. Nobody is perfect, but sometimes, to an extent, behavior Okwuluora Ndị Igbo ya egosigo a selfless man, a man who is practicing what we call humanity. Now let me go to JPAC. Okwuluora Ndị Igbo mere video maka show Kolaboy, maka show kere afa dị onye nke ọzọ, is it Jericho so n'Enugu. Then Okwuluora wee na-acall on Phyno and Flavour wee gwa ha kedu ife kpatara na fada like ị support upcoming artist nọba anyị. O make a reference to Bende Yoruba and ebe ndị ọzọ si na ọ na-eme their upcoming artist nwee show, those bigger ones abịa dọrọ ha ihu, ha ewee gaa global. That na Phyno and Flavour mana Kolaboy cannot manage to pay them 40 million to come and identify na their show. Likewise, some of our upcoming artists here. Then he kept reminding them of lines na-egbufa ebe ha kọwagasịrị the days of their humble beginning, how they got connected to one person or the other, how this person helped them. How could they forget so easy? They are supposed to register their footprint n'ala Igbo by saying, "I raised this person, I raised this person, I raised this person." Some of our upcoming artists ifuru nwere talent, but ife ha na-ala akewo platform. Forget about what happened. I want you to look at how Ojazi Igbo grew to limelight. It was like a magic. Yet Oja became more like a trending thing as far as an Igbo is concerned. This used to be ọja ya wabịa na akwamozu a na-neglect ndị ọja, but today all the people na-egbu ọja now afụgo na na-enwere ego in that talent. That is a typical example of what Okwuluora Ndị Igbo, the message Okwuluora Ndị Igbo was passing to Phyno and Flavour. But lo and behold, J Park, in his way of this, yeah, that young man has decided to be vindictive. He has decided that as for him, it is divide and rule game. He has decided that he can never associate himself with anything good. He came and said, no, disagree with Favour. I keep telling with the Okwuluora Ndị Igbo, I keep telling you people that sometimes okwu ọma enweghị ụsa. O nwere okwu mmadụ ya ekwu etu a kwụcha, o nwere ike onwe ife inwere ịchọrọ ikwu, but onye ahụ nyewe okwu ọma ahụ, nyewe okwu ọma ahụ, nyewe okwu ọma ahụ, nyechasị okwu ọma ahụ, efu na inweghị ụsa n'okwu ahụ. Any reply or respond inyelu to counter what that person has said will be used against you, because na okwu ahụ wụ okwu ọma onweghị ụsa. Metụ maka na share button, click on like and love. Facebook na-eme anyị alụ, but we have to be moving. Agaghị eji maka ife ọ na-eme anyị nwee message anyị ya pass to our people, we will hide it because na Facebook na ala ya atọ ute. The answer is no. Now, as I was saying, ị pụta nenecha okwu ọma Okwuluora Ndị Igbo kwuru, ị burukwa your own vindictive lifestyle, in your own vindictive nature, always looking for vengeance in crimes you are not innocent of, always seeking for revenge everywhere. You came and you disagreed with Okwuluora for these reasons I am going to outline. That in a lot of people, you cited example with Igwe Credo and the KC. You cited example with the Ogbuefi I Go Talk and the show Omen and Nnewi and the ntu ụfọdụ si wee drag here for getting them on board or for not getting them on board. You said that people are not being appreciative of ife emelufa. Therefore, onye luo nyazaba afa ya. Now, so because na enwere some artists or some comedians or some people ndị mmadụ helpụrụ and they did not show appreciation, you quickly forgot that there are thousands of others who are still loyal and they are still appreciating people who lifted them up. So you wanted the message of Okwuluora to drop because of those percentage of people who refused or who decided to drag their destiny helper. JPAC, I want to ask you a question. You have always bragged about the goodwill ị na-enweta from big men enwere na be. You have always shown us how loyal you can be to those men. You have always, in fact, the other day you were presenting a huge ego about ego enyere unu unu kee ebe unu bịara. In fact, nne na ego nke ngụnwa ketara iketara about 300,000. You keep showing us how much ndị nnukwu mmadụ si help, how much they are supporting you. Let me ask you a question. Ọ bụrụ na ndị ọgaranya gụkọba the kind of betrayals ha na pass through n'aka ndị obere mmadụ, ndị obere mmadụ, let me tell you, ụfọdụ ndị ọgaranya na-eme every Christmas eke akpa rice, ụfọdụ n'ime ha ewelu n'iwe kwụsị ikezi akpa rice because na ọ na-eme ha kechaa akpa rice, akpọ ha ndị ọgwụ ego. Ụfọdụ ka na-eme despite the fact that na ka na-akpọ ha afọ ọjọọ, ha ka na-eme, not because if they stop it na o nwere ife na-eme, but because they understand that na out of mmadụ 1000 ha kere akpa rice, na ha ya eji njọ mmadụ 50 merụ wee were ihe wee neta mmadụ 950 ndị eni. Some of them have this understanding that some people must talk no matter what you do for them. Ndị big men niile a na-emere ya ife did not look at where people have disappointed them. Ụfọdụ n'ime ha, nwa boy ha kpoje disappointere ha, ụfọdụ n'ime ha, ụmụnne ha disappointere ha, ụfọdụ n'ime ha, their closest boys ha nwere betrayed ha, yet they kept on showing you love. They kept allowing you in their circles. Do you think you are perfect? Do you think that all those big men that you always brag about, do you think they have not have their own fair share of betrayal? Do you think that some of them have not passed through exactly what you explained in terms of Kelafe imechara gwado Okwuluọra ndị Igbo na evunu nyanwa na mgbe o jee UK na ndị o mechara ife ọma mechara drag ya ha? Are you aware that some of those big men go na ha na-atọ that their own betrayal even start from their own family, that people who are talking down and bringing their name down may even come from their own immediate family? If they are not dismayed, if they are not if they are not even being discouraged by the behavior of their immediate family, yet they keep on showing you love. When are you ever going to learn to stop talking, J-Pack? Instead of a ada ada okwu, mechie ọnụ, don't talk at all. You talk too much and you sometimes your stand na that do too awkward. I don't know why. I don't know why. I am yet to understand the kind of upbringing ị nwere mgbe ị na-eto. Afụrụ m gị ka onye toru from a polygamous family, but when I hear that na your own family is not that of polygamy, I am still shocked at why you are always living this divide and rule, playing this divide and rule game in a play. Where is it going to take you to? You keep bragging. Do you think that to those big men who na-emere gị ife, that it is all about how you present yourself, how you rate yourself? Do you think it is all about how you rate yourself? Sometimes, no matter how you rate yourself, those men don't care. Some of them count on their experiences with people. Hey, were here, so the next person omume. Jude Sub, thank you. For the mere fact that they did not look at where they are coming from, they did not look at what they have passed through, but yet they keep supporting you. You even reminded Okwuluora na ọma afụfụ ụfọdụ those superstars talụ before they came to where they are. Yes, that ndị ọzọ ji tabakwa afụfụ nke ha. Ndị ọgaranya niile a na-eme ha were 1 million, ha ewo 2 million nye. Do you know what they passed through before they made their first 1 million? I don't know who is going to call you, for God's sake, sit you down and talk to you. You are very bitter. You must have passed through something when you are growing up that you have refused to come out of that shell. Yeah? Judo SOP, thank you very much. I will do that right away. Yeah? You must have passed through something when you were growing up that you have refused to come out of that shell. There must be something that is constantly haunting you. I think it's high time you open up to somebody. Open up to somebody, because you may need help, but you may not know. Ah, for once, I have decided to stop criticizing you because I am not perfect. You are not perfect. But some of the behaviors anyị na-eme, anyị nwetara ya from experiences anyị bara in the past. But I have also learned that you cannot continue to judge others because of your encounter with one person or the other. Only because people are not also judging you. There are people who are being nice to you, not minding the situations they are coming out from. Sometimes stop being you are being so much insensitive when you say some kind of thing. And they that okwu ọnụ the other day, Ojazigbo nwere accident. At the height of that small boy nwere a ghastly motor accident. When I got to Njaba, I stopped. I was going to Imo State. I did not make any video about the accident Ojazigbo. But when I got to Njaba, I stopped. Little jụọ ndị mmadụ kedu ebe dị ife ahụ Ojazi nwere accident. I did it. As deadly as etu Njaba ahụ dị, I stopped to know where this guy survived this ghastly motor accident. You came out. You started raising alarm. You started saying all manner of things. Ajụọ n'ikpeazụ, ị sị na ị na-achọ ka ị draw ya sympathy ka ndị mmadụ wee gotara ya moto. Oh, no, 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 no. You don't live your life like that. You don't do things like that. And if there are people around you who cannot tell you the truth, I will be telling you the truth. You are my brother from Nnewi, so I must have to be telling you the truth. You are being so insensitive and careless with words. I don't pray that some of the words you have used on this social media will come back tomorrow to haunt you. I don't pray for that. But you must desist. You must desist. If you have had an encounter, an ugly encounter in the past, it is time for you to come out of that shell and move on with your life. Yes, come out of that shell and move on with your life. Look at all the big men you are bragging to have around you. In fact, most of them still came to your wedding. They showed you love even when they did not go to the wedding of people no closest to them. They could not attend, but they attended yours. Do you think that no nwere ife ị na-emekarịcha special? No. Some of them put away one or two and they decided to honor your invitation. Some of them na-emerughị ife ọma, they have to put one or two aside. Onweghị big man nọ by today. Even Bishop Ozubulu, even Bishop Ozubulu, some people from Ozubulu connive na blackmail afe na slander afe. As good as you may think Bishop Ozubulu is to me and you, we may not even have benefited directly from Bishop, but there are people who have benefited directly from him ka so na ndị na-akọta afe. I have seen a couple of one or two. I have anọla m na somewhere onye Ozubulu na-akọtọ Bishop, onweghị ụdị afọ ọdakwe, not minding what Bishop has done to the people of Ozubulu. Eh, onye ka ewu iji wee che na edodo perfect na edo nsọ gụnụ ka ị na-emekarịcha ife ahụ iche na other people are not doing times 100? I'm asking you. You have seen Ifeanyi Uba. Ọ bụrụ na agwaghị in this life na somebody dị ka Ifeanyi Uba nwere onye Nnewi nwere ike imeghepụ ọnụ kwuo okwu ọjọọ maka ihe ekweta, but it is happening. Yet the young man did not relent. He is kept on accommodating people, carrying people along. The only thing is that anywhere he tried to show his anger, he will be quoted out of context. And that is what happened to most of these people. Some of them gonna endure, but the moment they try to do one simple outburst, they will be quoted out of context. That is why some of them will take a decision to either nakpuo or to keep doing what they are doing, understanding the fact that no matter what you do, people must talk. Yes, no matter what you do, people must talk. The last time I mechiri ahụ ndị Nnewi, yes, there was a complaint about this similar thing, about somebody who has been doing so much in his own capacity. Other people were ego ha tinye n'akpa nwere nya nwe wepụta nke were emere ọha ife. Before you know it, ebidokwa ala ejima n'ọwa onye ọgwụ ego na ọ na-anakọrọ ndị mmadụ akara aka. Do you think that no nwere ọgaranya ịma today akụbu ha asịrị ndị omere ife emewabụghị mkpụrụ obi? Yes, their greatest heartbreak na-abịa from ndị fa mere ife, not ndị meru ha emeru, because I have made a video to say that ọwụrụ na-abịa n'issue gratitude, ndị big men nwere grade 1. Abịa na ndị nwere so much love in them, ndị big men a nwere grade 1. But ịbịa na people who are vindictive, anyị nwanwe ndị obere mmadụ nwere na grade 1. I have made a video to that effect. So you understanding this fact that people have shown you so much love, and yet those people have suffered the highest level of betrayal from people, and yet they did not relent, they kept on showing you love, what is it you think you are doing specially? Who are you to them that they have never seen that kind of person before? I am asking you. Sometimes iji ikwu okwu too okwu eze o ị na-asị okwu ọra Flavour ha nọnyere onwe ha ha enye na na nke a na nke a mere na imerụ ndị mmadụ ife mechalụ ndị mmadụ ife so si weruzie because of na inyechalụ mmadụ aka ọ na ịghọtahụ na indirectly na ife ị na-ekwu ugwu si enyesinarụ mmadụ aka because na ọ na-eme enyechala ụfọdụ aka, enyechala ụfọdụ aka, they will not be show appreciation. Some of them will even fight onye ahụ nyere ha aka. So because of that, people should stop helping other people except you. Only you ka ya dị enyere aka, only you ka ya dị enyere aka. Do you even think that those people na-enyere gị aka, that you may not in your action or words or anything at any time have offended them? If you tell people, ọ bụrụ na ekwuru m n'ụwa na ọ bụrụ na this world na work in such a way that when you see somebody, ifu ife onye ahụ bụ n'obi about you, when you see somebody, you will see ife onye ahụ bụ n'obi about you. You will see what so many people na-enyere gị aka today dey put aside. "No, let us keep this. We don't want this to, let us do this for him. He actually needed this help." You will see it because ọ bụrụ na ị na-enechi onwe gị akwụkwọ ị pass ya. In fact, ọnwụ na ọ na-eme abata na exam hall, enye onye ọwụ na paper, si onye a, "Rate yourself," all of us will be flying with first class. A lot of us will graduate with first class because onwe onye na-enenecha onwe ya akwụkwọ, no matter if even onye na-akụ nsi na-enecha onwe ya akwụkwọ, ọ pass ya. The only reason o ji akụ nsi ya, the only reason o ji gbu mmadụ, ka ọ ya da justify na justify, ọ na-agụkọ, ọ na-agụkọ, ọ na-agụkọ, ọ na-agụkọ. Yes, that is why o ji wụla another person ya edere ya exam inene. That is why o ji wụrụ another person ya edere ya exam. In fact, another person ya invigilate you. Yes, another person ya sit ya exam ihe nene, because na enye ahapụ ka iwere aka sit ya, you will not, you will never fail, you will pass. Stop that life. Emulate Okwuluora, emulate Okwuluora. You are even the person reminding Okwuluora of ife ndị onyela aka na UK merie. Are you Okwuluora? Since you know that Okwuluora has suffered his own fair share of betrayal, and yet he kept on encouraging our people to help each other, he kept on encouraging our people to love each other, he kept on encouraging our people to support each other, ọ na ọ ka hụrụ gị mma niile nụrụ from Okwuluora. Why can't you learn from that young man? Why can't you learn from that young man? Learn from him. He is a real breed n'ala Igbo. There are not too many people like him. Ojemba enwe ilo, ojemba enwe ilo, ma ndị ọ na-ata na-abụ n'obi ha na-ata na-abụkpọsị ya anya. He kept on carrying everybody with love. Ngụnwe dọnọ na-emeso ngụkọ everyday ị na-agụkọ ijikwa wee nyere onye a aka promote cha page ya. Onye a meghị nke a, you can never help any content creator again. Na onye ahụ bịa ịkpọrọ ya price ọ chọghị ịkwụ, ọ gawa bla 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 bla. Na ndị mmadụ, ndị obi onugbu, imechalụ ndị ọwa ife, they will pay you back with evil. Inenecha onwe ya akwụkwọ n'ụwa, ị pass ya, and that is why we are where we are today. Onwere onye chọrọ ịpụta out of his own chair? Onwe onye chọrọ ịpụta out of his own chair? That mmelu iji wee wụla, iji wee na-behave in such a way, can you come out from that shell? Look at it from a neutral point of view. You will see that the same behavior kpatara iji wee crucify ya Okeke, that n'ime gị etu Okafọ, Okafọ gbaghalụgụ ọnwụ na Okafọ nwere ike ịgbaghalụgụ nwaanyị na ya agbaghala Okeke, that na that same thing itiri aka na ana si na ihe a na-enatari Okonkwo na Mr Okeke anigolu ya. Ọ bụrụ na Mr Okeke na-ele ya nwaanyị na ihe a na-eri onye nke ni, na that same thing kpatara iji wee kwụọ Mr John asị n'ime anaghị na Ụmụahịa, mee ya ebe dị otu a, mee ya ebe dị otu a, and na ndị mesoro omume ahụ akpọghị asị. Is it not enough for you to change from that hatred ị nwere n'ebe onye nọ, onye dị ụdụ mma? Who is that person? I put it to you that every single thing you have hated people for, you have done about 70 or 60% of them. So if you can tolerate yourself for behaving in such way, why you cannot tolerate other people for behaving in that way also? I'm asking you a question. Why can't you tolerate other people for behaving in such a way he behave good? I keep saying it. Everybody wants somebody who can give them a listening ear. Everybody wants to be heard, but nobody wants to hear other people. Nobody wants to give other people the chance for them to speak out. Akpaghị aka n'ọnụ reason kpatara iji ha wee nye oke kwube n'oke afọ ụgwọ iji ya, ịkọwa ka o si wee dụrụ, igudobe ka o si wee dụrụ, kọwa mkparụ niile, ịkọwalụ mkparụ niile, kọwa mkparụ niile, kọchasịcha mkparụ niile, ọkwụrụ ọtọ n'anya. Ajụzie ewu, kedu reason kpatalụ iji achụ Okeke jighị ụgwọ ka igbuo? Iburukwa the same problem, kọwakwa the same problem ị nwere iji wee na-achụ Okeke na o jighị ụgwọ, na ọ chọghị inye ya ego ka ị solve ya, wo the same problem ka iji o wee kwuo Okafọ ụgwọ ijie. Okafọ egbugho, mana ị chọrọ igbu Okeke. Is that not the same problem? O ịtọ ọnụ onye both side, ọ wụrụ the same problem, but you don't want to tolerate onye nke ajighị ụgwọ because you know what you are passing through. Ịmụ ife ego aha ka emerewu. Have you for one day think of ife ego aha ka emere Okafọ na ọnwụ na ịkwụrụ ụgwọ ijie, ọnwụ na ịchọrọ ka Okeke jebere ọkpa ya? Convert ya to ego, wee nye ya ego. Jekwa bere ọkpa ahụ, convert ya to ego, nye Okafọ. That is how we live this life, and we have been comfortable with it, living a selfish lifestyle, and everybody to comfortable with it. The same thing iji wee crucify ya Okeke wụ the same thing ka imere Okafọ, but you are expecting Okafọ to understand. Everybody needed people who can hear them out. How many people are you willing to hear out? Everybody needed pardon. Everybody now asking for forgiveness. How many people have you forgiven? How many people are you even willing to forgive? A na-agụkọ na-agụkọ onye edu mma n'azụ. I am asking you, who is that perfect being? Go and show me that perfect being. I want to see that person that is perfect. Achọrọ m ife onye ahụ ya sịrị kpọọ ma ndị niile nwa na-eme ife ọma n'ụwa, jụọ ha how many times they have apologized to people. We keep apologizing every single day. For you to apologize, it means that na realize na ife imerụ na ọ dọrọ mma, and that is it. Stop that kind of lifestyle. Get back. I am not seeing you as somebody who is at peace with himself. I am not seeing you at that. You have never been a preacher of peace. I hardly see you where you are preaching about peace. It has always been about ọgụ, tiwuo zọwuo, tiwuo zọwuo, tiwuo zọwuo. Okwu Okwuluọra nwere kwuru enweghị ụsa. That is the same reason why iji wee nọrọ ebe ị nọ today. You went to China. Paul Feng and ụmụazị Igbo be anyị, they all welcomed you. They all showed you love. Do you know how many people they have welcomed and showed love that disappointed them? Do you know how many people they have helped in China and those people have turned their back on them? Have you ever walked up to Paul Feng, gwa Paul Feng, "Tell me the story of your life. Tell me your regret. Tell me your regret"? Because ebe ya na wee ghọta na ọ na-atụrụ rate, ebe ya na wee ghọta that no nne ya a lot of things anya ka na-eshow love nwe mgbe ị gwara ya, "Tell me your regret in this life," because his regret does not mean that he cannot keep helping people. But this is the part there are enwere part of your life you don't actually like, but you can't help. Yes, you don't like that part of your life, but you can't help it, because nne m ochie sịrị na na o nwere onye ma nke o ji wee dụ. So it is something you don't you, you but you cannot help it. There are people who are helping people to a fault, to the even detriment of their own self. It is a part of their life they don't really like much. Not that they don't like it, but to the fault they don't like it, but they cannot help it. They cannot help it. There are those people. So when you tell those people to tell you their regrets and they will speak to you straight, then you will understand that na ndị mmadụ na-eji ife o nwere ndị na-eji ife n'ụwa ahụ. A lot of these people, if nwere ezigbo obi sala sala na-eme ife like this, ha ncha niile nwere a lot of things ha makpudoro ana, but you may not know. Yes, you may not know. Stop being vindictive in nature. You are too vindictive in nature. Ị na-agụkọ too much for onye na-emete omume emume dụkayo. Look at you talking about our people coming out on Facebook to be dragging each other. Look at you, J Park, talking about people dragging people like Tiger Generator. You mentioned it. Look at you. Do you know how many people you have dragged? Ndị be anyị enegara naghị anya, ndị be anyị na-enweghị anya ka isi eme. Nobody will help you. Nobody will come close to you. But for them to be looking away from all those behaviors ị na-eme, and they are still helping you, they are still showing you love, it is enough for you to be a preacher of love. That kind of message coming out from you. Look at you. Look at everything you did to AEMN. This man still forgave you and allow you to come to his office. He welcomed you in his office. What if that man has refused to forgive you? Because that is what you are preaching to us. Okay, are you telling us that that man should now start running away from all bloggers because of what you have done? Yes, if he can even bring you closer to his office after you apologize to him and he forgave you, he still brought you closer to his office. He did not keep you away from his business. Is that not supposed to be passing a good signal to you? If only obodo could forgive you, if only obodo could forgive you after everything you said you did to him. And gị na onye obodo ka nọrọkwa na strategize, na-eme itikwa, na-emekwa ife gị. He even came to your wedding. I know na ọwụrụ ngụ, ọwụrụ ngụ ka onye obodo na-eme wedding after ife gị na-eme, you will not go there. You will not go there because of the kind of life you are living. Come out of it na ọ jọrọ njọ. You apologize na onye obodo damn everything imerie and came to your wedding. The question is, very commendable for him to have done that, but the question is, if you are onye obodo, ị ga-aga wedding ahụ na ọwụrụ ngụ? The answer is as good as ife mma believe here, because na-emetụrụ m aka na love and like button, na-emetụrụ m aka na love and like button. Biko, na-emetụrụ m aka na ekirikiri m aka on love and like. Then ọ bụrụ na ị share bụ this video, biko metụrụ m aka na share button, share m this video. Ịghọtago? So sometimes it is all about, don't always be in a haste to embrace what you know you cannot give. That is being selfish. Yes, you were so happy then that despite all you did to a lot of Southeast content creators, they still threw away a fire and they came to your wedding to come and honor your invitation, to come and celebrate with you. The question, however, is, ọ bụrụ ngwa owu ha, ị ga reciprocate that gesture? Ọ bụrụ ngwa owu fa, ị ga-eme ife a ha mere? The answer is definitely no. The answer definitely is no. You cannot do that. You cannot do that. Now, what is the essence of always wanting to receive what you cannot give? The way I live my life, to an extent, what I know that I cannot offer, I don't take. Yes, so that my conscience ka ọ ghara ide breaking. But what we see here is people always crying and scattering around for what they know they cannot give. Why you just struggle so much to receive what you cannot give? And you are proud of it. You are proud of it. Preach love among our people. You are going to a party do very bad. And if nobody is telling you this, you are too vindictive for my liking. Ị na-agụkọta too much. Desire to ịbọ ọbọ do too much n'ime for somebody who has apologized to more than 20 people since I came to Facebook here. You have apologized to more people than you have even appreciated. And if those people can forgive you, if those people did not even react when you did that thing, if those people did not react, if they ọnwụ na ha merụghị anya na ị ga-alụghị anya nwaanyị eji akụkọ. Eh? Ị na-echetara okwuru ọra na emechalụ mmadụ ife, ha eje dọwa mmadụ ka taika generator. Ịmụkwụ ndị dọ n'alụ ka stromazuga bai, ịmụkwụ ndị dọ n'alụ. Stop that, stop that. Say enough is enough, maka a na-ekwu ọdụ ka asị na amaghọ. Stop. You are a typical example of what you, opposite of what you represent. Yes, stop that pretense. Yeah? Imagine ọha okwu niile nwere ụsa. We encourage people to keep helping despite the fact that na ụfọdụ ndị nyere aka a appreciate ihe. Keep helping. Naanị mmadụ 10 ka Jizọs gwọrọ ọrịa. Naanị mmadụ 10 ka Jizọs gwọrọ ọrịa. Naanị mmadụ 10 ka Jizọs gwọrọ ọrịa. Naanị otu onye bịara kene ya, sọsọ onye Samaria bịa kene ya. Jizọs ọ kwụsịrị ịgwọ ọrịa? Ọ kwesịrị n'iwu a good Christian everyday na-asị ndị ụka, ndị obi onugbu, ndị ụka ha ya eme ka Kraịst, ndị ụka ha ya eme ka ife Baịbụl kwuru. Ọ na ịbụrụ onye ụka, ọ bụrụ na Jizọs ka na-akpagharị na-eme mma, ọ bụrụ na Jizọs ka na-akpagharị na-agwọ ọrịa, despite the fact that na out of mmadụ 10 ọ gwọrọ ọrịa, nọọsụ otu onye bịa kene ihe, is that not a typical example of what you are saying? But he kept on doing good. He kept on healing the sick. So you that always claim to be an exceptional Christian, what you have just represented in that video, is it a Christian that is living a Christ-like life? I am asking you. You have said repeatedly on Facebook na this sempa ihe helpụrụ mere nke a, na onye ihe helpụrụ nke a mere nke a na ije ụwa onye nke a, and because of that na ịgbachigo obi ka obi nkume that you cannot help any other upcoming content creator. M wee jụọ gị ajụjụ sị gị, ọ bụrụ na ndị ọgaranya niile a ị na-asị ngị their praises were ife emelu ha eme n'ụwa. Wee kwashie pocket ha na obi ha na ha ya enyesiri mmadụ aka. Onye ka ngụnwa JPAC a ka awụ? Yes, onye ka ngụnwa JPAC a ka awụ? Before Facebook ka ị nọ wee drag ya Akwa, ị dragcha Akwa, Akwa still forgave you and gave you a car immediately after that. Do you think no ife ahụ ikwulu Akwa adụgo made? Whether na ikwuru na nọngụ meperie Facebook platform or nọngụ mere ife a, Akwa adụgo made. O nwego ego ọchụ onye ga-alụ gị anya, but he overlooked all those things ikwulu. He overlooked all those things ikwulu. He still called you and carried a Lexus and gave you. Ị nanụ ya n'obi ọcha, debe nọrọkwa n'elu nọ nke imeta na your right. Why can how, why are you living that way? That is a very bad lifestyle ka ị na-ebi. Onwe onye ya agwa gị, but I am telling you, and ị ma na eziokwu ka m na-agwa gị. Edemezina onwe gị akwụkwọ asụkọ onwe gị 100%. I mean, ị nọ na Facebook kwuo na-ebunu na-ebunu Akwa na-ekwu na this guy atọghọ na the guy tọrọ ebunu ahụ. It is enough for onye gbara weekend ịsị na ọ ya agbaghara nata n'ụwa for coming out on Facebook to discredit his personality. It is enough for somebody to say na ọ ya agbaghara nata ọnya ka iji wee hold a lot of people grudges na Facebook because of what they said about you. You have refused to let go. You have decided to be vindictive. You have decided to be victimizing those people. Anywhere you hear the name of those people, a court offer because of what they said about you. But Akwa disregarded what you said about him and gave you a car. Do you think no because of Newu JPAC? Or do you think no because of Newu Onyoko? Or do you think he actually gave you that car because of Gono? Because of Gono? He could have easily disregarded you. Or should say, "Tere trap ofu ebe." Emopari n'ọnya. What is all this? Thank you, Jude. What is all this kind of inter? Are you perfect? You keep presenting yourself as that perfect being. My brother, pipe low, pride, pride, pride na-egbu ka speed. Okay, my pride. Pride na-egbu ka speed. Go and ask people who has dwelled in pride all the rest of their life. Their end na do so shameful. Go and ask. Pride, pride, me, me, I am this, I am that, I am this, I am that. Loyalty. If you can say I do loyal, that is why my big man friends like me. I am always loyal. You do loyal, it is always you, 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 you. Have you ever bothered to sit down and look at the areas ebe they perform well? Do you think that those people who are disregarding those areas either perform well? Do you think that they are daft? Do you think that they are daft? I am asking you, do you think that they are daft? Eh? Ọ bụrụ na o nwere ugly past ị nwere, I will preach to you, come out of that shell. Come out of that shell. Fix your way in the world where all of us belong. Emezina ife ahụ ị na-eme. Iwuru see man, you can't help anybody, we know. Iwuru Baby Ọkụ, you can't help anybody with the kind of life ị na-ebi, with the kind of way iji agada aka. You are too vindictive. Your constant thirsty for revenge do too much. Yes, for somebody like you, who whatever thing you are today is people, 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 people. Till today, when I know to be sounding the same way you are sounding, very, very bad. Has it not occurred to you that every single level and height you have gone today, that it is made possible by people? Yes, even the same travel dị na-ekwu, ị travel ebe a jee Qatar, jee ebe a, it is still made possible by people. For somebody like you, ndị mmadụ na-eku n'aka ka nwa, to always come out and be sounding that way, I wonder what you will do if you become the Orobu that we all know today. I wonder what you will do if you become the seaman, if you become the bishop also, if you become the Baby Ọkụ that we see, if you become that Ifeanyi Uba that we know. Eh? I wonder what will happen if you are the Zenko that we are looking at today. I wonder the way you will be living your life. If somebody like you, who is also beneficiaries of the benevolence nature of these people has come from Different sad back, nwere different sad grown up experience. Ịghọtago? Some of these people, if they tell you their true life story, they suffered because nobody wants to help them. Some of them were people who are supposed to lift them up like this, but those people did not do that. They suffered. It is enough for them to say, "All man to yourself." Ụfọdụ n'ime ha wu ndị tara ezigbote afụfụ n'ụwa wee kpata ego ha, ma kpata ego a, chefuo the fact that people, nobody help them. They also learn something from that. They understood what it means for somebody to suffer without getting any help. They decided to be that help to people. But ngụnwa, ngụnwa, you always tell us of what you pass through, what you pass through, and so what? What you pass through to build your page, what you pass through to build your profile. What is that your profile without these people anyị na-agbafe? You always ascribe your progress and everything to all these people we are talking about. Yes, to all these people you are talking about. Yet they are not as vindictive as you are. They don't sound as wicked as you are. Ọnwụ nọ ngụ ji key Mark Azuka ji agbaghe Facebook platform. O nwere Facebook platform ndị ya agbachisi ka a ghara ịnụzi onu ha. Ọnwụ nọ ngụ ka ike idistribute algorithm na onye nyere algorithm na peji ofebe ndị ya agbanyụsị nke ha, penyụsịa nke ha ka ọkụ ka nkụ, because they have said something you have never said about other people, because they have said something to you that you have never said worst to other people, because they have done something to you that you have never done worst to other people. Eh? Stop being wicked. It doesn't pay to be wicked. In case if you don't know, it doesn't pay to be wicked. It doesn't pay to be wicked. At every given place you find yourself, always use your position to influence people. Whether they are singing your praises or they are not singing your praises, if you are a true and a real Christian, ị ya ama na onye ụgwọ ọrụ dụrụ Chineke ka ọ dụrụ. A sị nọ naanị ọrụ anyị ka anyị eji wee cheta anyị. Yes, naanị ọrụ ahụ ịlụrụ ka anyị eji wee cheta anyị. Ọ bụrụ eye service, forget about this eye service. Stop speaking like King Solomon. Stop speaking like King Solomon, because even King Solomon, a record to be the wisest, people are still discussing him today in either a negative or positive way. Even King Solomon has a non-nyawo, the omni knowledge, the omni wisdom. So who are you that will go on and I pretend don't want to be this? A lovely message Okwuluora nye to our people: help people who are coming after you. Influence the life of people. Use your platform to help other people. It doesn't even matter if they say thank you to you or not. If you are a real Christian, do it for God. Yes, Jesus Christ melu a lot. Oje mba kwuru mba, ọ na-eme ife ọma. Even he even did ife ọma to people who crucified him. All those people na-akpọ ya Lord, Lord, ụkwafa crucified ya. And you say you are a Christian, you keep condemning other people for not living the life of a true Christian. You see, I don't understand you sometimes. And the fact is that you are not doing most of those things for comedy. You are making some of those videos claiming to be wise, claiming to be the wise man. Why you, yeah? Stop living that kind of life. It is